ọ na-ara ahụ ikwu okwu ihe banyere ọnwụ, ma anyị maara na ọ bụ ihe ga-eche anyị niile n'iru n'otu ụbọchị. Ọnwụ Jekọb na-enye anyị ntụzi-aka banyere otu anyị kwesịrị iji mee nkwado maka ọnwụ nakwa otu anyị kwesịrị isi nyefee afọ ndị nke dị n'iru n'aka ndị ọzọ. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka udo na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ echiche-uche ikpeazụ Jekọb. Ugbu a, ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe gọzie gị n'aha Jizọs. Amen. Ndị mụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Anyị ga-eleba anya ugbu a n'echiche-uche ikpeazụ nke Jekọb. Chetakwa na anyị ji nwayọọ nwayọọ na-abịa na njedebe nke akụkọ banyere ndụ Josef nakwa ihe Chineke mere n'ime ndụ ya. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 48 malite n'ahịrị nke mbụ ruo na nke 22 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Jenesis isi 48 malite n'ahịrị nke mbụ ruo na nke 22. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasịkwa m ka ị meghee ya n'ebe ahụ. Ebe ahụ na-asụ otu a: o ruo mgbe ihe ndị a gasịrị, n'otu onye sịrị Josef, lee, nna gị na-arịa ọrịa. O wee chịrị ụmụ ya ndị ikom abụọ ka ha so ya jee, bụ Manase na Ifrem. Otu onye wee gosi Jekọb sị, lee, nwa gị Josef na-abịakwute gị. Izrel wee jisi ike nọdụ n'elu ihe ndina ya. Jekọb wee sị Josef, Chineke nke pụrụ ime ihe niile mere ka m hụ ya anya na Luz n'ala Kenan. Ọ gọzie m sị m, lee, m na-eme gị ka ị mụọ ọmụmụ, m ga-emekwa gị ka ị baa ụba, m ga-emekwa gị ka ị ghọọ mkpokọta ndị dị iche iche. M ga-enyekwa mkpụrụ gị ga-anọchi gị ala nke a, ka ọ bụrụ ihe onwunwe ebighị ebi. Ma ugbu a, ụmụ gị ndị ikom abụọ ndị a mụrụ nye gị n'ala Ijipt tutu m bịakwute gị n'Ijipt, nke m ka ha bụ Ifrem na Manase, dịka Ruben na Simeon, ga-abụ ndị m nwere. Ma ụmụ gị ndị ịmụsoworo ha, ọ bụ gị nwe ha. N'aha ụmụnne ha ka a ga-akpọ ha n'ihe nketa ha. Ma mụ onwe m, mgbe m siri na Padan bịa, Rechel nwụrụ n'akụkụ m n'ala Kenan n'ụzọ, mgbe ụzọ fọdụrụ ịbịaru Efrat. Mgbe elie ya n'ebe ahụ n'ụzọ Efrat, nke ahụ bụ Betlehem. Izrel wee hụ ụmụ ndị ikom Josef, ọ sị, ole ndị bụ ndị a? Josef wee sị nna ya, ụmụ m ka ha bụ, ndị Chineke nyeworo m n'ebe a. Ọ sị, biko chetara m ha, m ga-agọzi ha. Ma anya Izrel dị arọ site n'agadi ọ bụ, ọ bụghị ịhụ ụzọ. O mee ka ha bịakwute ya nso, o wee sutu ha ọnụ, gbakụọ ha. Izrel wee sị Josef, echeghị m ihu iru gị, ma lee, Chineke emewo ka m hụkwa mkpụrụ gị. Josef wee mee ka ha pụta n'etiti ikpere ya abụọ. Ọ kpọọ isi ala, kpuchie iru ya n'ala. Josef wee chịrị ha abụọ, Ifrem n'aka nri ya n'ebe aka ekpe Izrel dị, na Manase n'aka ekpe ya n'ebe aka nri Izrel dị. O wee mee ka ha bịakwute ya nso. Izrel wee setịa aka nri ya tụkwasị ya n'isi Ifrem, onye bụ nke nta, na aka ekpe ya n'isi Manase, na-atụba aka ya abụọ, n'ihi na Manase bụ ọkpara. O wee gọzie Josef sị, Chineke ahụ nke nna m ha, bụ Abraham na Isak, na-ejegharị n'iru ya. Chineke ahụ nke na-azụ m ogologo oge m ruo taa, mmụọ ozi ahụ nke na-agbapụta m n'aka ihe ọjọọ niile, ya gọzie ụmụ okoro ndị a, ka a kpọkwa n'isi ha aha nke m na aha nna m ha, bụ Abraham na Isak, ka ha baakwa ụba ruo ọtụtụ mmadụ n'etiti ụwa. Josef wee hụ na nna ya na-atụkwasị aka nri ya n'isi Ifrem. O wee jọọ njọ n'anya ya. O wee welie aka nna ya iwepụ ya n'isi Ifrem tinye n'isi Manase. Josef wee sị nna ya, ọ bụghị otu a nna m, n'ihi na nke a bụ ọkpara, tụkwasị aka nri gị n'isi ya. Nna ya wee jụ sị, amawo m nwa m, amawo m. Ya onwe ya ga-aghọkwa otu ndị, ya onwe ya ga-adịkwa ukwuu. Ma otu ọ dị, nwanne ya nke nta ga-adị ukwuu karịa ya. Mkpụrụ ya ga-aghọkwa uju nke mba niile. O wee gọzie ha n'ụbọchị ahụ sị,
n'ime gị ka Izrel ga-agọzi sị, Chineke mee ka ị dị ka Ifrem, ka ị dịkwa ka Manase. O wee doo Ifrem n'iru Manase. Izrel wee sị Josef, lee, mụ onwe m gaje ịnwụ, ma Chineke ga-anọnyere unu, meekwa ka unu lata n'ala nna unu ha. Mụ onwe m enyewokwa gị otu akụkụ ugwu karịa ụmụnne gị, nke m ji mma agha m jirikwa ụta m nara n'aka ndị Amọrait. Anyị na-atụgharị ugbu a n'otu isi ụzọ n'akwụkwọ Jenesis, na-echekwa iru ụzọ ụlọ anyị ugbu a. Ọ bụ ihe dị ịtụnanya na akwụkwọ a nke anyị malitere ịmụ site n'isi nke 37 ọtụtụ ụbọchị ndị gara aga, bụ akwụkwọ nke n'ọtụtụ ụzọ a pụrụ isi lee ya anya abụghị ihe ọbụla ọzọ karịa ebe ili ozu. Ọ bụ akwụkwọ nke nwere n'ime ya akụkọ nke ọnwụ site na mmalite ruo n'ọgwụgwụ. Ọ bụrụ na ịmalite ịmụ akwụkwọ a site na mmalite, ị ga-eguzo ebe a tọgburu ozu Ebel nke merụsịrị arụ. Tupu ịgụmiekwa akwụkwọ a, ị ga-ahụ ya. Mgbe nke ahụ gasịkwara, ihe ga-eche gị iru bụ olili nke ọra mmadụ niile n'elu ụwa n'ihi uju mmiri ahụ. Isi nke 5 nke akwụkwọ Jenesis bụ ya bụ usoro ahịrị obi nchụgharị nke kachasị ogologo n'ime akwụkwọ nsọ. Lee ka o siri gaa. Jenesis isi 5 malite ahịrị nke 5. Ọ sị, ụbọchị niile nke Adam dị ndụ wee bụrụ 260, o wee nwụọ. Ụbọchị niile nke Set wee bụrụ 252, o wee nwụọ. Ụbọchị niile nke Enos wee bụrụ 255, o wee nwụọ. Ụbọchị niile nke Kenan wee bụrụ 250, o wee nwụọ. Otu a ka o sikwara gaa n'iru site n'ahịrị ruo n'ahịrị. Ọ bụghị ebe ọgụgụ nke na-enye agbamume dị ukwuu. Ọ bụ akụkọ nke ihe nke na-aghaghị ịbịakwasị mmadụ. Ọ bụ ọnwụ nke mmadụ ndị biri ndụ site n'oge nke Adam ruokwa n'oge nke Noa. Mpaghara niile ndị ọzọ nke akwụkwọ ahụ bụkwa otu a ka ọ dị. Ọbụna dị n'ihe ọmụmụ anyị banyere Josef, anyị guzoro n'akụkụ nwata bụ Josef nakwa nna ya onye obi tiwara n'akụkụ ili nke Rechel. Anyị sokwara ha kwa akwa dịka ha siri nne ha nakwa nwunye onye ahụrụ n'anya gaa nke ọma. Ugbu a dịka anyị na-erute na ngwụcha nke akwụkwọ a, o kwesịghị ịbụ ihe mgbagwoju anya nye anyị. Enwekwara ịma ọkwa ọnwa abụọ ọzọ, ọnwụ Jekọb nakwa ọnwụ Josef. Isi nke 48 nakwa 49 bụ emume ndị gbara gburugburu ọnwụ Jekọb nna Josef. Isi nke 50 bụ banyere ọnwụ nke Josef n'onwe ya. Ọ bụ ihe siri ike ikwu banyere ọnwụ. Ọtụtụ oge kwa anyị adịghị ama ọkwa na anyị ga-ekwusa maka ọnwụ na-akpọsa ozi ọma anyị, ma ọ bụrụ na anyị na-atụ anya ka ndị mmadụ bịa gee anyị ntị n'olu. Ọ bụghị ihe anyị na-eji aṅụrị elebara anya, mana ọ bụ otu ihe nke na-aghaghị iwere ọnọdụ, bụrụkwa ihe nke anyị na-ekwesịghị ịtụ egwu ikwu okwu banyere ya. Echere m na ọnwụ Jekọb na-enye anyị nkụzi ihe. Ọ bụghị naanị egwu anyị ụzọ anyị kwesịrị isi kwado maka ọnwụ nke anyị onwe anyị, kama ụzọ anyị kwesịrị isi kwado maka nka nakwa ngabiga nke arọ nke ndụ. Jekọb bụ ihe ọmụmụ nke nwere mpaghara abụọ. Akụkụ nke mbụ nke ndụ ya jupụtara n'isi ike nakwa n'ime aghara. Akụkụ nke ikpeazụ nke ndụ ya jupụtara n'egwu Chineke nakwa ịdị nwayọọ. Ihe niile kwa nke Chineke mere n'etiti nke oge abụọ ndị a dị mmasị nke ukwuu nye anyị, n'ihi na ha yikwara ihe ndị anyị onwe anyị na-ahụ, ọbụna dị ndị na-eme n'ime ndụ nke anyị onwe anyị taa. Dịka m na-eme ihe ọmụmụ na emume ndị gbara gburugburu ọnwụ Jekọb, achọpụtara m na opekata mpe enwere ụzọ ihe 4 ndị o lekwasịrị anya ya abụọ. O legharịrị anya n'ụzọ mpaghara 4 dị iche iche na njedebe nke ndụ ya. Nke mbụ na mbụ, nke kwesịkwara ekwesị, o leghachiri anya n'azụ n'ezi obi ekele. Jekọb leghachiri anya azụ n'obi ekele. Anyị niile maara na mgbe anyị na-eme okenye karịa, anyị na-amalite icheghachi echiche azụ. N'eziokwu, amaghị m afọ ole anyị na-erute tupu amalite, mana m onwe m na-ahụta onwe oge ụfọdụ dịka m na-eche echiche na-alaghachi azụ. Ọ bụkwa naanị nke a, mụ na ndị nne na nna m ha nọrọ, nke ka nke mụ na ndị mụrụ ndị nne na nna m dịka m na-etolite. Ha nakọkwara m otu akụkọ ahụ ugboro 3 n'ime otu ụbọchị. Nke ka nke mgbe ọ bụ akụkọ nke ihe ndị mara mma. Lekwa ka o si atọ anyị ụtọ bụ ịkọghachi akụkọ ndị a nye ndị enyi anyị. Ọ bụkwa otu akụkụ nke ime okenye na anyị na-eleghachi anya azụ n'ime ndụ anyị ma gbakwa mbọ icheta oge ndị mara mma ndị anyị nwere
ma kelekwa Chineke ekele maka inye anyị ike ịnagide ma chezọọkwa ihe ndị na-adịchaghị mma ndị bịakwutere anyị na ndụ. N'ezie, adịghị m anụ ndị mmadụ ọtụtụ oge mgbe ha meworo okenye ka ha na-ekwu banyere ihe egwu niile ndị dakwasịrị ha ndị ha pụrụ icheta. Ihe dịka oge niile ihe ha na-ekwu maka ya bụ banyere ezi ihe ndị Chineke mere ha. Dịka ị na-amụkwa banyere ndụ Jekọb, dịka ị na-egekwa ya ntị n'ụbọchị ndị a nke njedebe nke ndụ ya, ọbụnadị dịka o nyere nwa ya nwoke bụ Josef nakwa ụmụ Josef ndị ikom abụọ Manase na Ifrem ọkpụkpọ oku iguzo n'iru ya, ọ bụ ihe dị mmasị nke ukwuu, bụ ihe ndị jupụtara n'ime obi ya, dịka o legharịrị anya gburugburu ya ma leghachikwa anya azụ na ndụ ya. N'ileghachi anya azụ n'ime ndụ ya, o chetara ọkpụrụkpụ ihe atọ. Na mbụ Jekọb chetara Betel. Betel bụ ebe n'ime ndụ Jekọb nke nwere nghọta dị omimi nye ya, n'ihi na ọ bụ ebe ahụ n'oge abụọ dị iche iche ka Chineke zutere ya. Ụfọdụ ihe ndị dị ukwuu mekwara n'ime ndụ ya n'ebe ahụ. Anyị gụrụ banyere ya n'isi nke 48 malite n'ahịrị nke 3. Anyị gụrụ ọsị, Jekọb wee sị Josef, Chineke nke pụrụ ime ihe niile mere ka m hụ ya anya na Luz n'ala Kenan. Ọ gọzie m sị m, lee, m na-eme gị ka ị mụọ ọmụmụ, m ga-emekwa gị ka ị baa ụba, m ga-emekwa gị ka ị ghọọ mkpokọta ndị dị iche iche. M ga-enyekwa mkpụrụ gị ga-anọchi gị ala nke a ka ọ bụrụ ihe onwunwe ebighị ebi. Jekọb leghachiri anya n'azụ ma chetakwa na e nwere otu ebe n'ime ndụ ya ebe Chineke zutere ya ma kwekwa ya nkwa nke pụrụ iche. Ugbu a, nke ahụ mere ugboro abụọ dị iche iche ma ọ bụrụ na anyị ka chetara ihe ọmụmụ anyị ndị anyị mere banyere ndụ Jekọb n'oge ndị gara aga. Na nke mbụ o mere n'isi nke 28 nke akwụkwọ Jenesis, mgbe ọ nara agbanarị ọnụma nke nwanne ya nwoke bụ Ịsọ. Ichetara nke ahụ? Ịsọ nara achụso ya n'ihi na o zunarịrị Ịsọ ọnọdụ ọkpara ya nakwa ọtụtụ ihe ndị ọzọ ndị ọ na-ekwesịghị ime. N'ikpeazụ, ọ kwụsịkwara n'ebe a bụ Betel. Mgbe ọ nọkwara n'ebe ahụ, Chineke pụtara ihe nye Jekọb. Ọ gwakwara ya na o nwere atụmatụ ụkpụrụ pụrụ iche nye ndụ ya. Lekwa Jekọb ugbu a ka o jupụtara n'obi ikpe ọmụma. Ọ na-agbakwa ọsọ ndụ ya, egwu jupụtakwara ya n'arụ. Chineke wee were ohere n'ime nwapụta ahụ nke ọ na-anwapụta n'ime ndụ iji jee ozi nye ya ma gwakwa ya okwu. Mgbe nke ahụ gasịkwara n'oge ọzọkwa, mgbe ọ nọrọ na-alọghachita n'ala ahụ ekwere na nkwa, Chineke gwakwara ya okwu ọzọ na Betel. Edepụtara anyị nke a n'akwụkwọ Jenesis isi nke 35. Na njedebe nke ndụ ya kwa, dịka Jekọb na-eleghachi anya azụ, e nwere otu ebe nke o chetara. Nke ahụ bụkwa ebe Chineke zutere ya, ebe Chineke nọrọ lụọ ọlụ n'ime ndụ ya. Chineke gosipụtakwara mmasị pụrụ iche na mkpa ndị nke aka ya ndị o nwere. Ị hụrụ ya? Jekọb chetara Betel. Amaghị m ma ị pụrụ icheta ya, mana ọ bụrụ na ị dị na njikere icheta ụfọdụ ihe taa, eleghị anya enwere otu ebe na-agbata gị n'obi dịka ị na-eche echiche laghachi azụ n'ime ndụ gị. Otu ebe pụrụ iche nke pụtakwara ihe dị omimi nye gị. Jekọb chetara na mbụ Betel, ma nke abụọ o chetara Rechel. Ọ bụghị ihe dị mmasị na dịka ọ na-eleghachi anya azụ n'ime ndụ ya, o nwere Lia dịka nwunye ya, o nwere ndị odibo ya ahụ bụ Biha nakwa Zilpa, o nwere ọtụtụ ụmụ ndị ikom nakwa otu nwa nwaanyị, o nwere ọtụtụ ụmụ, mana e nwere naanị otu onye n'ime ndụ Jekọb, onye pụtara ihe nke ukwuu nye ya, onye dịrị mkpa nke ukwuu nye Jekọb. Nke ahụ bụkwara nwaanyị ya bụ Rechel. Jekọb n'otu 147 mgbe anyị na-ahụta ya n'isi nke akwụkwọ nsọ ebe a. Nwaanyị a nwụkwara kamgbe ihe karịrị afọ 5 gara aga, mana ọ dịghị mgbe ọbụla Jekọb chezọrọ ya. Rechel ka gakwara n'iru ịbụ ihe ncheta kachasị mkpa n'ime ndụ Jekọb. Lee ka ọ nọ n'ebe a, onye mewokwara okenye n'ahịrị nke 7, dịka ọ nara gwa Josef okwu. Ọ sịrị ya, ma mụ onwe m, mgbe m siri na Padan bịa, Rechel nwụrụ n'akụkụ m n'ala Kenan n'ụzọ. Mgbe ụzọ fọdụrụ ịbịaru Efrat, mgbe elie ya n'ebe ahụ n'ụzọ Efrat, nke ahụ bụ Betlehem. Ị hụrụ ya? Nke a bụ n'akwụkwọ Jenesis isi 48 ahịrị nke 7. Nke ahụ enweghị nnukwu ihe nke o nyere nkata nke ha na-akpa. Ọ bụghị eziokwu, ma ọ bụghị naanị na ọ na-echeta ihe ndị mere na ndụ ya. E nwere otu ihe nke ọ na-apụghị ichezọ. Nke ahụ bụkwa otu nwaanyị n'ime ndụ ya,
onye jiri obi ya niile hụ ya n'anya, onye yi onwe ya jikwara obi ya niile hụ n'anya. O wekwara m anya dịka Josef bụ nwa nwoke nwaanyị a na-eguzo n'iru Jekọb. Ugbu a kwa ọ hụrụ ọ bụghị naanị nwa ya nwoke kama ụmụ ya, Manase na Ifrahim. Jekọb laghachiri azụ n'ime mmụọ ya n'ụbọchị ndị ahụ ndị jupụtara n'ikpori mgbe nakwa obi ụtọ ndị ya na Rechel nwekọrọ, nwaanyị onye o jiri maka ya gbuo ohu 40 ka o wee nwee ike irite aka ya na alụmdi na nwunye. Chineke wezugara ya site na ndụ ya mgbe ọ nara amụ Benjamin. Ya mere o leghachiri anya azụ na nke ahụ ọ bụkwara ihe nke ọ na-apụghị ichezo. Ọ bụ naanị otu n'ime oge awa n'ime ndụ ya nke lọghachitara n'ime uche ya. Jekọb chetara Betel, o chetakwara Rechel. Ọzọkwa enwere ihe nke atọ nke o chetakwara. Jekọb chetara mmụọ ozi ahụ. Ledata anya n'ime akwụkwọ nsọ gị n'ahịrị nke 16 n'isi nke 48 anyị gụrụ banyere mmụọ ozi ahụ nke na-agbapụta m n'aka ihe ọjọọ niile. Biko hụta ugbu a na-eji akara okwu ukwu dị okwu a nke bụ mmụọ ozi. Ọ bụ onye nwe anyị Jizọs Kraịst ka ọ na-arụ aka ya n'akwa agba ochie. Ma onwe nkwenyekwara na Jekọb nara ekwu n'ebe a banyere anyasị ahụ mgbe ya na mmụọ ozi ahụ gbara mgba. O kweghịkwa akwụsị ruokwa mgbe mmụọ ozi ahụ gọsịrị ya. Ọ bụrụkwa na ileghachi anya azụ na ndụ Jekọb, ị ga-achọpụta na ruokwa mgbe o nwere nwapụta ahụ, aha ya bụrụ Jekọb onye aghụghọ. Mana mgbe ọ gabigasịrị nwapụta ahụ, ọ ghọrọ Izrel onye ọchịchị nke Chineke. O leghachikwara anya azụ dịka ọ na-atụle banyere ndụ ya, ma sịkwa, echetara m ihe ndị a. Nwa m nwoke Josef, ọ ga-amasịkwa m ime ka ị mata na ndụ m jupụtara n'ọṅụ ma bakwa ụba na ịdị mma Chineke. Enwekwara m obi ekele banyere Betel, nwekwa obi ekele banyere Rechel. N'ezie, enwekwara m obi ekele maka anyasị ahụ mgbe mụ na mmụọ ozi ahụ nọkọrọ, mgbe a napụtara m site n'obi ikpe ọmụma nke mmehie m. O leghachara anya azụ na ndụ na obi ekele. Ị maara, ọ bụrụ na ị na-ebi ndụ gị n'ụzọ ziri ezi, ọ bụrụkwa na iji ndụ gị na-akwanyere Chineke ugwu na mmalite nke ntorobịa gị nakwa n'afọ ndị so ya, mgbe ị mere okenye karịa, mgbe ị malitere ịka nka, n'ezie nwere ọtụtụ ihe ndị ị ga-enwe obi ekele nye Chineke n'ihi ha. Ọtụtụ ihe ndị ị ga-enwe mmụọ inye ekele n'ihi ha. Ndụ adịghị mgbe ọ ga-abụ otu ogologo njem nke nwapụta ndị na-atọ naanị regịrịgị, mana e nwere ọtụtụ ihe ndị mara mma ndị anyị kwesịrị inwe obi ekele n'ihi ha. Oge ụfọdụ mgbe m hụrụ ndị mmadụ ndị gbagotaworo n'afọ, ha na-ejupụtakwa na mwute, iru ha gbarụkwara agbarụ oge niile. Ọ na-amasị m ime ka ha nọdụ ala ma jụọkwa ha, biko, ị nwere ike iwere otu nkeji naanị ma dịdata ihe 10 kachasị enye gị obi ụtọ ndị mere na n'ime ndụ gị. Naanị dịdata ha na mpempe akwụkwọ ihe 10 ndị kachasị enye gị obi ụtọ ndị mere na ndụ gị. Ọtụtụ n'ime ha kwa, ọ bụrụ naanị na ha nwere ike ịkwụsị naanị otu nkeji ma cheekwa echiche, ha ga-achọpụta dịka Jekọb na ha pụrụ ileghachi anya azụ n'obi ekele. Haleluya! Mana ọ ga-amasịkwa m ka ị chọpụta na nke abụọ ya na Jekọb leliri anya elu n'okwukwe. N'ebe ọgụgụ nke akwụkwọ nsọ ahụ, ebe anyị nwere okwu Jekọb kwuru, enwere nkwupụta okwu ole na ole ndị o kwupụrụ gbasara okwukwe ya na Chineke. Ọ maara ịdị ire nke iru Chineke, ọ makwara ịdị ire nke nkwa Chineke. N'eziokwu, okwu ahụ niile jupụtara n'ihe nrụtụ aka ndị na-ekwu banyere mgbachite nke Chineke n'ime ndụ ya. Anyị enweghị ohere ikwu banyere ha niile, mana lee anya n'isi nke 48 ahịrị nke 3 sị, Jekọb wee sị Josef, Chineke nke pụrụ ime ihe niile mere ka m hụ ya anya. Ngwa ka anyị gaa n'ahịrị nke 11. Izrel wee sị Josef, ya echeghịrị m ihu iru gị, ma lee, Chineke emewo ka m hụkwa mkpụrụ gị. Ngwala ahịrị nke 15 ọ sị, o wee gọzie Josef sị. Anyị ga-alaghachita na nke a na nkeji ole na ole. O kwuru ihe atọ banyere Chineke ndị anyị ga-eleba anya nke ọma n'isiokwu a. O wee gọzie Josef sị. Anyị ga-agbari nke ahụ ma emesịa. Mana ọzọkwa n'ahịrị nke 20 sịrị, o wee gọzie ha n'ụbọchị ahụ sị, n'ime gị ka Izrel ga-agọzi sị, Chineke mee gị ka ị dị ka Ifrem, ka ị dịkwa ka Manase. O wee doo Ifrem n'iru Manase.
n'ahịrị nke 21 ọ sị, Izrel wee sị Josef, lee, mụ onwe m gaje nwụ, ma Chineke ga-anọnyere unu, meekwa ka unu lata n'ala nna unu ha. Ugbu a gịnị ka ọ na-ekwu banyere ya? Ọ bụ banyere nke a, ndị enyi m. Jekọb na agadi ya aghọwo mmadụ onye naanị ihe jupụtara n'echiche uche ya ugbu a bụ Chineke. Ị maara na ọ dịrịghị otu a n'oge ndị gara aga. N'arọ ndị ahụ mgbe ọ bụrụ okorobịa, Jekọb bụrụ mmadụ onye jupụtara n'onwe. N'afọ ndị gara aga, ọ bụrụ onye oji aghụghọ eri. Ichetara ihe o mere Leban iji ghọrịa ya ma gọnarịkwa ya igwe ehi na atụrụ ya, nakwa mbọ niile nke ọ gbara ịghọrị Leban. Ọ hụtara mmadụ onye karịrị ya n'ihe gbasara ịghọrị mmadụ. Ọ ghọrọ ọbụnadị nwanne ya nwoke ịnapụ ya ọnọdụ ọkpara ya. Jekọb bụrụ mmadụ onye jupụtara naanị n'echiche nke onwe ya, onye ihe naanị bụ mkpa ya bụ ihe ya onwe ya ga-erite site n'ọnọdụ ọbụla. Mana ugbu a anyị na-ele ya anya n'arọ nke isi awọ nke ndụ ya. O kwara ihe mere nwoke a. O jupụtara ugbu a naanị n'ihe gbasara Chineke. N'eziokwu, nkwupụ okwu atọ dịkarịsịrị ukwuu nke e kwuru banyere Chineke ka anyị pụrụ ịhụta n'ahịrị ahụ nke anyị kwuru maka ya n'otu nkeji gara aga, ahịrị nke 15. Biko soro m ka anyị lee anya n'ebe ahụ. Ọ bụ ahịrị akwụkwọ nsọ nke tozuru oke anyị ibu ya n'uche nakwa icheta ya n'oge niile. Lee, o wee gọzie Josef sị, ugbu a hụta nkwupụ okwu nke mbụ. Chineke ahụ nke nna m ha bụ Abraham na Isaac na-ejegharị n'iru ya. Ị hụrụ ya? Chineke ahụ nke nna m ha bụ Abraham na Isaac na-ejegharị n'iru ya. Jekọb leghachiri anya azụ n'ihe nketa nke ezi omume nke o nwere site n'aka nna ya nakwa site n'aka nna nna ya, ma sịkwa, Chineke a bụ Chineke nke bụrụ Chineke nke nna nna m nakwa Chineke nke nna m, ọ bụkwa Chineke nke m onwe m. Haleluya, haleluya. Ọzọkwa hụtara nke abụọ ya, ọ sị, Chineke ahụ nke na-azụ m ogologo oge m ruo taa. Asụsụ Hibru nke ejiri dee ebe a sịrị, Chineke ahụ onye zụrụ m ma duokwa m dịka onye ọzụzụ atụrụ ụbọchị niile nke ndụ m ruekwa taa. Lekosiri dị ukwuu bụ nkwupụ okwu nke a nke Jekọb kwupụrụ. O nwere nsogbu niile dị iche iche n'ime ndụ ya. Ndụ ya jupụtakwara na ntụpọ niile nke ngharịpụ. O biri ndụ ọtụtụ arọ na-amaghị ma nwa ya nwoke bụ Josef ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. O biri ndụ ịhụ ka ụmụ ya ndị ikom ndị nke mbụ siri gharịpụ ma gbakwa ọnyụpa n'ụzọ niile nke ndụ. Ruben, Simeon nakwa Levi. O biri ndụ gabiga ụdịrị nsogbu niile nakwa ngharịpụ niile dị iche iche, ụdịrị ahụ niile nakwa ihe mgbu niile dị iche iche, nakwa ịsụ ude nakwa mmegide dị iche iche. Mana ugbu a, n'otu narị afọ na 47, o leghachiri anya azụ ma sịkwa, Chineke zụrụ m ma duokwa m dịka onye ọzụzụ atụrụ n'ụzọ m niile. Haleluya. Apụrụ m ịhụta aka ya ugbu a n'ime ihe niile nke m gabigara, malitekwa na mmalite nke ndụ m ruokwa kpọmkwem ugbu a. Obi ekele. Mgbe ahụkwa, o kwupụtara nkwupụ okwu nke ikpeazụ banyere mmụọ ozi ahụ onye gbapụtara ya. Nkwupụta okwu atọ ndị dị ukwuu banyere Chineke. Ị maara, mgbe ị na-agabiga ihe isi ike nakwa ọnwa dị iche iche, ọ bụghị ihe dị mfe oge niile nye anyị ịhụta aka Chineke. Nke a bụ eziokwu. Mgbe anyị na-agabiga ọnwa, mgbe anyị na-agabiga ihe ike, mgbe anyị na-agabiga ihe isi ike, mgbe anyị na-agabiga oke nke nsogbu niile dị iche iche, ọ dịghị abụ ihe dị mfe nye anyị oge niile ịhụta aka Chineke. Mana dịka anyị na-eleghachikwa anya azụ na njem nke ndụ, anyị werekwa ezi oge leba anya n'ihe Chineke na-eme mgbe o mesịrị ya, mgbe ihe ahụ gafekwara. Dịka onye dere akwụkwọ ndị Hibru kwuru, ma emesịa, ọ na-enyeghachi ndị ahụ ewere ya nwapụta ha mkpụrụ nke dị n'udo, bụ mkpụrụ nke ezi omume. Mgbe anyị leghachara anya azụ n'ihe ahụ nke Chineke meworo n'ime ndụ anyị, ọbụnadị n'oge ahụ anyị na-aghọtaghị ya mgbe ọ na-eme ha, ma n'ikpeazụ, ọ bụrụ na anyị leghachi anya azụ, anyị pụkwara isoro Jekọb kwuo n'owuwe anya zuru oke. Ọ na-eme ihe niile n'ụzọ dị mma. Ọ bụkwa onye ọzụzụ atụrụ m n'ime ihe niile nke Chineke kwenyere ka m gabiga. Mgbe nwoke ọbụla na Chineke na-eche iche, mgbe nwaanyị ọbụla na Chineke na-eche iche, ha pụrụ ịka nka ma leghachikwa anya azụ na ndụ, ma sịkwa dịka okwu nke onye ode abụ, Jizọs duru m ogologo ụzọ m niile.
Jizọs duru m ogologo ụbọchị m niile. Jizọs duru m ogologo ụzọ m niile. Nleghachi anya azụ n'obi ekele. Nleghachi anya azụ n'obi ekele. Jekọb leghachiri anya azụ n'obi ekele. Ọ bụghịkwa naanị nke a, o leriri anya elu n'okwukwe. O kwuru okwu banyere ihe nketa nke ezi omume ya. O kwuru okwu banyere aka Chineke nke dị n'arụ ya. O kwukwara okwu banyere mgbapụta Chineke nke ọ nwapụtara. Ezi enyi m, amaghị m ihe na-agabiga ugbu a, mana ana m ekwe gị nkwa, ọ bụrụ na ị ga-enwe ntachi obi ma guzogide ruo n'ọgwụgwụ, otu ụbọchị ị ga-eleghachi anya n'azụ, ị ga-ahụkwa ihe nke ga-eme ka inye Chineke otito n'obi ekele. Anyị ga-aga n'iru n'isiokwu nke bụ echiche-uche ikpeazụ nke Jekọb. Dịka na-anọnyere anyị, ekpere mbụ ka Chineke chiri okwu ndị a mee anyị ka anyị dị mma karịa, ọbụnadị ka anyị na-eche mpụta ihe nke ugbo abụọ nke Kraịst Jizọs. Ka nna m gọzie unu n'aha Jizọs. Amen. Ka ngọzi na amara Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị. Mgbe anyị na-eme ọmụmụ ihe banyere echiche-uche ikpeazụ Jekọb nakwa ọnwụ ya, ọ dịkwa mkpa ka anyị mara na nke a bụ eziokwu nke na-eche anyị niile n'iru, ma ọ dịkwa oke mkpa ịmara ebe ị ga-anọ ma ị hapụ ụwa taa. Ya mere, ọ bụrụ na nke a edoghị anya, otu ihe ị ga-eme ugbu a bụ ịnabata Jizọs n'ime ndụ gị ka o wee bịa nwere ezi ọnọdụ ma mekwa ka ị nwee onyinye amara na ndụ ebi ebi nke Chineke. Ọ bụrụ na ị dịwo na njikere ime nke a, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara n'ụwa ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka iteto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasị m ka ị nọnyere anyị na-agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka nchekwube na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.